bụ Uche Chukwu Ebonam Nasunu Miano na Nzuko Anambra nke ụtụtụ a. Tata na Nzuko Anambra, we are going to journey into the heart of Igbo culture, a celebration that is as old as our farmlands and as fresh as the morning harvest. We are talking about the New Yam Festival, Iriji, a time when communities gather to thank God for a bountiful harvest, honor our ancestors, and reaffirm who we are as Igbo. But beyond the colorful attire, the music, and the feasting, the New Yam Festival carries a deeper mission: the preservation of our identity. In a fast-changing world, how do we keep this tradition alive for future generations? How do we blend the old with the new without losing our roots? Gen Z, we have to incorporate them somewhere. I can just say incorporate favor. Go when the To help us explore these questions, we have with us two amazing, distinguished leads here. Chief, only in the Facebook, what is our call? How much of our vocation is 91% of our own attire? Go and check over. I am Honorable Anselm C. Okonkwo, Ichie Igbo na Nogo. Now, Secretary Igwe in Council Nogo. I see no Nzuko Anambra n'ụtụtụ a. No. Ndị Igbo ekene eme unu. Anambra steeti ekene eme unu. Anyị na-anabatakwa Chief Sylvester Odinye. Thickness ụmụ. Adịkị. No. Daalụ. Ama m na ji nọ nso anyị mechie iwe nke eji m ọkpaka ma ose ma mmanụ anyị ejeje ọhụụ na ọdụ na bizu na arọpụta ya anyị alachaa aka ya ka anyị maka na ele ndị Igbo ji ahụ ya bụ ihe kwuru ji anyị were gara ji bụ ife a na-eweta n'ubi ma ọ bụrụ na akọnyekwu ya ji bụ nnukwu nri ndị Igbo na jiri egwuregwu maka na n'ihe niile a na-aka ọ bụ ya bụ ji na-abụ ụlọ n'ụdị ọbụla a na-esi esi, a na-arụ ya arụ, a na-eghe ya eghe. Ya mere o ji wee dị nnukwu mkpa n'ala Igbo, maka na ọ bụrụ na ọ pụtaba ndị ji enwe aṅụrị bụ na agụụ ana, maka na nwere ejibe ụmụazị wezi n'oge esigodi ya na mmanụ a na-eri eri. Ọzọ kịta ewetazibe a na-akpọ ibido oyibo ka a na-akpọ indomi. Ụmụazị na-esi Seraph Indomie, noodles. Mana ji na ọnọdụ ka ibe anyị na-abụzi kịta, maka mgbe ọbụla famili ọbụla ịbata iburu ji ma na-agụ anaghị onye ka eji aga pụtara agbago obi aṅụrị. Thickness, tie nke. Ji na ala Igbo, anyị bụ Igbo na-asị onye sisi wepụ ji n'ọkụ kedu ihe ka ji arụ ya bụ ji na ezinụlọ ọ na-ege mkpa n'ụdị ọbụla n'ala Igbo anyị. O nwere ọtụtụ ihe ndị ọzọ ndị Igbo na-akọ n'ubi, mana ka ihe o ji wee bụrụzie n'ọjị ka ewepụtara wesị na ya na-ere iri ji na ala Igbo. Kedu ihe kpatara eji eme emume oriri ji n'ala Igbo? Emekwara ibe ngwa anyị, o nwere ife nru ọbụla a na-efe, o nwere ihe ọbụla a na-eme ji adụ ya mana o nwere isi. Ọ bụrụ na onye nze na ọzọ abatabeghị
ife eji wakpegodi ngwugwu na di ya abịa ife ọbụla ị na-eme n'ala Igbo ji ada onye onye kwere omume gwana m ifu na mmadụ emume ị na-aka ọ bụgodi na ị na-eje gbankwụ nwaanyị enwe nke ọbụla ị na-eme ji ada onye onye kwere omume onye bụ ka ndị Igbo ji wee were wee jiri na-egwu egwu ya bụkwu ọgwa isi esi a na-ebatara kingdom cross ọbịa Okay. Gani. Aga na ife gbasara iji na anyị Igbo anyị ọnọdụ gị bata n'ezinụlọ amụta nwa agbọghọ otosie onye mgbado enwere ji sokwa n'ibe a na-eme eji egbu ewu ndị nwe nwa wee malụ ndị duru ndị nze ya busielu ji ekewasịa na ebubaga nke ndị na nkụkụ ebulu nke ahụ egwa na egwu ọyịbe ji na nwa na onwe ka a ga-eji mee mana ndị mmadụ na nwe ebe a na-akpọ carnival ebe a na-akpọ culture ebe a na-akpọ tourist attraction onwe ka ndị Igbo dịka unu nwabụ ndị nze ji enebanye anya ị na-eme ya bụ emume awambido ọ bụrụ abụ na ndị umeda ndị umeji na-eji ndị eme ọsị na ndị eme a na-emekọ dozie ọnụ ọ bụrụ ihe eji malụ ndị Igbo maka o nwere ndị some areas enwere like Argungu festival nke ndị ugwu nwee na Tinapa ụmụ festival ahụ nke ọdụ n'ụdị anwa ndị Igbo niile agbakọtasị n'ọta aka na daalụrụ nne ị na-anya ebu na gọvanọ anyị ebido bie n'arọ na-abọ gara aga ọ bụ eziokwu kwuru mmanya isi o bidoro ya anyị nọkwuru ya mgbe ka anyị ghara mkpa otu ka ọ ghara ịbụ na anyị bịara ime adịba ndị otu anyị bịa n'arọ na-abọ gara aga olugbo na arọ na last year akpọkwa anyị abịa ọ bụrụ na ị lere anya ịbụ na mgbe ọ na-apụ na o nwere ebe ọ kwụsị ịbụ ndị nọ n'ogbe ebe a na-akpọ ogbe ndị nọ n'ogbe ebe a na-akpọ oge maka ndị n'ala Igbo ebe a na-enwere ụdara o nwere ihe ọ na-akpọ ogwe a na-agịpụta n'ọrụ wee na-eche ụdara ka ọ daa maka ya rụrụ arụ log of wood tinye ọkpa like tripod ọbụzi ala oche ịma na redio nọ pikchọ ka a na-efe onye na-eso wee ghọta ibe a na-eme o wee bụ na anyị nọ n'ogwe ahụ gọvanọ na-apụta ka ọ pụọ pụta kwụsị kene anyị nke pụrụ iche mgbe ekwela akatakwa ego tụrapụrụ anyị si na anyị mere ọfụma wee rie su ibe anyị akọwa maka ibe iju nke ka anyị si wee bie ka ọ nweta ọrụ ịsa fakshọn gọvanọ ebidogo ị bịakwa na be anyị dunukọ ọbịa agba dunukọ ọbịa satọde gara aga ka anyị jere mitin ndị ọzọ na ndị igwe ndị ichie na ndị igwe na PG maka ịka emume ịwaji nke ya bịa na 19 carnival part of carnival aka mmekwu osodunukọ ọbịa na-emekodozi ya ọnụ ọ nwere ọrụ sọsọ n'ọgwụ na iche n'ọbịa na dunukọ ọbịa one day ka a na-emeke yes anyị bidoro that day local government dunukọ ọbịa niile ndị igwe ya awa the same day the following day ndị ichie the take their business ka akpata mba onye ọbụla na-erege ka ọ bụ so ifugo na be na abụ ndị be anyị na-anata from far any place ba nọ na ndị obodo ebo ebubie so a na-aka ndị ibe ndị ọzọ si bịa ibe niile pụta na ya ifugo etu gọvanọ si wee mezie na ahụ ọ bụ na abịa na Anambra steeti nke anaba abịa anyị mere eze na anyị agakpanye elu na ebido n'oge ịmakwa na ọhịra enwe ebe dịsi ya mana ndị kọlchọ Ministry of Culture and Tourism na ndị agrikọlchọ enwe ike ime because o nwere ebe anyị atụere maka na last year ego ji ọfụma na ya maka ịhụ this year ndị Ministry of Agriculture degwejere oche ofe ebe akpatara anyị were nọ trela loodu ozu debe onye ọbụla lachaba aka ọ ka o si ekwesị ọwụta ọrụ o nwezi ndị ndị ọzọ etinye anyị ekenekwa Chukwu na anyị enwebe akwụkwọ nsị ghọtago so na ebe anyị anọrị ya agwọ problem all those things we are not authorities and factors. Amazina ya gbakwụtara ya
agbakwirọla ya like nke a na-etibe mmọnwụ ma a na-agwa gị ife anyị na-aba achọ ka anyị ka anyị na-ayọ ka anyị ma ka esi memeti ya ejeje nji ya wee tire mmọnwụ maka na ịma na mmọnwụ a na-ala skuulu nwaanyị enwere ike akpata mmọnwụ tinye ebe a na-eri ji nwaanyị akpalụ mmanya nwụọ n'afọ ya fitness no ọtụtụ obodo gasị mostly around ala Igbo ebe anyị na-eri ji na a na-enwe strict customs about onye na-ebu ụzọ eri ji ọfụ onye na-ebu ụzọ eri ji n'obodo. Can you explain the meaning behind that? nnukwu ada abịa na ji ewere mkpakpa mma wee jekọrọ ji mgbe a ga-ebupụta ya kacha mma ọhụrụ ebuli ya maka abata arụchaa ndị gbasara akpụ were ndị ahụ etinye n'ọba etinyesi anya mgbe a ga-eji ihe na-eji na onye ọbụla nọ n'obodo igwe obodo na-aga were oge ụbọchị igwe n'isi anya bụ ji elezie ndị isi anya ụbabazie na ndị high chief na ezinụlọ ọbụla na-abụ n'obodo na-abata iri ji ọbụla Ya ọ dị mkpa na igwe ya bụrụrị onye ekiri gbaji ọnụ igwe ndị na-akwụkwọ a na-eri na diaspora ebe igwe ha eriri n'obodo ma na-ajụ ese ịnọ n'ụlọ onye nọ n'ezi nọ n'ezi n'ụlọ nọ n'ezi a na-aga na kedu mgbe m mụrụ dị n'owu ya awa ji dịka otu a mmụrụ igwe anyị agapụta esi akwado ericha anya mmiri enwere rijenti pasọ onye ga-ana otu na si anyị ụkọ mgbe ụlọ ọbụla ndị ichie kpọtụrụ anyị niile ezinụlọ agara ozi ya omenala ahụ si eme ya onwere ndị ọzọ ga-eri nri. o nwere ọzọ mgbe onye ọbụla na-eri ọzọ ka ọ na-esi ebe ọ ji egwa ịma na ese ahụ n'aka na ntị wee mee ife ọ daba ọnwana n'akwa maka ọ bụrụ na ijeribe ji ma emere omenala kwesịrị ime elu ibe igbo iwere ọkụ ewu na mmadụ ritere ihe ọsị na-aba alụgbu onye ma ọ gbara ezigbo isi afọ na-arụ ya mana ọ bụrụ na ọ bụrụ na dum ka ọsị ya nwara ji wee jeje na-agbakara ibe igbo iwere mana emekọtara agụcha ọkụ maka na ọ bụrụkwa na ịbapụ igbe bụ igwe na igbe ya mgbe igwe be anyị ya eme omenala doni ya omenala doni ya mgbe unu bana ya ajụta ya akọwa maka ya bifo wee ribe na bibi otu oriri anya ọ ekpele ka a na-ekpe ka ji abụ ụwa ka ghara inye anyị siri ka nke nọbụ mbụ ka ala anyị ka a wee rie nke ọgwụ ghọtakwere ọ bụ na emere ya iwe na-eri ya ebe ịbụ ya iwere anyị ga-enweta igwe okwu ka ndị mmadụ na-ege anyị tinye n'ọnụ n'ihe a na-eme gbaa anyị 07065381320 ọbụkwa anyị na-eme na anyị na Facebook depụta ozi gị ya anyị ga-akpọpụtakwa ma ọ bụ zitere anyị ozi na WhatsApp to the WhatsApp number 0705-113-8812 wee jidekwa onye ezi ya bụ ozi ide afa ga-edekwa ebe isi ite anyị ozi. hello alo atụ anya Ntụtụ ọma. Daalụ. Emeka from Agwata. Ebe na-agụ aka. Ndị isi nọ na studio ekelekwa m ụlọ. Biko, o nwere ha bụzi m chọrọ ịjụ gị ihe onye isi ahụ kwuru gbasara Dunukọ ọfịa. Sị na ọ bụ ndị Igwe emere ihe kwesịrị ime na onye ọbụla riri nso na nwekere ugbo n'afọ ọ bụ ihe ọ pụrụ were. So ajụjụ wee bụrụ na just like ka obodo si dị kịta na onwe onye amara ka situation of the country na-aga ọdị. Ọ bụrụ na onye Dunukọ ọfịa nọ na Dunukọ ọfịa ma ọ bụ Piri Lagos ọfụtazi ebe o gotere ji n'ahịa omenu na ọfịa ahụ rie ji a osi ya eme ya fred ka ọ gịnị ọ ya ma question. Ụgwọkwa anyị ebe isi ụkpọ anyị na-agụ aka. Mmasị Agwata were kpọọ Agụ aka bụ location ebe na-agụ aka. nwanne m Arize ị na-ajụjụ gị ife ikwudoro amaka
nke mbụ bụ na ọ bụrụkwanụ na afọ ya asagbu gị ma ọ bụ na o nwere ife ga-eme gị kama na ibe eji amala ọkwa ahụ ka ndị be anyị wee na-asọpụrụ ife dubeba omenala dube na befa ụmụaka anyị nwekwara n'ike iri ji ọ bụrụ na ịbụ onye nze enye erie ya bụ ji maka agụ ghara idugbu ụmụazị ga nwere ike iri ji o mana gị nwa ya asọpụ a ga-emọtara fa ị nwere ike iri nke ochie rapụ nke ọhụrụ ịda ụwa nọdụ bọsa amala ibe na bọsa awaji ọkụ na-eme ọ na-ekwu maka nke ọkụ na nke ochie ya aga na-eri nke ochie mana ibe ọ na-ekwu nke ọkụ a awa na-ekwu na nke ọkụ a na ọ nwere ike gbagotala ụmụazị mana ọ ya ejere nna ya maka na ochiji echichi ochebe mgbe anyị aga ọkọdụ na ya dịka onye echichi Hello. Good morning. Ụtụtụ ọma na ndebe anyị. Heartbeat of the East. Champions. Ana m ekele unu na-agaraga atụmatụ unu oke n'ụtụtụ a. Afọ mbụ Samson Nwoye. Otu m abụ mara ezi agụ wee na-akpọ. So omenala niile awụrụ okwu. Ndị ọbụla nwere kamasị ezi ezi ya. Ji ọ bụkwa n'ebe a na-akpọchapụrụ anya na-akwa ebe ojiji egwu kpata ọnọdụ obodo. Anọ m ya. Ọ na-abụ a na-eweta ji ewere ntọ na-eto ji omenala iwu na a ga-emeri obodo igwe obodo rie ji gbenụ ndị na-eme omenala emekwa alụsị nke eche oji n'obodo ndị mmadụ bido n'ihe ji ụta ka esi eme bụ ahụ ụta ka esi eme na be nke mmụọ ka m na-agwa gị so ala ka eme ịbawụ na-ekwu n'ụtụtụ a ana m eche n'ụlọ ọ kpụtara ọkụ ọ dị ka ị na-azụ ọkụkọ na nna ana m azụkwa ọkụkụ nke ọ jide ka m na-eme ị ga-amụtakwa nke a ga-ejiwe iji udo eri ọ na-akpọta akpọta na tebụl ọ satọde ka ọ na-akpọta oge ngwa daalụ Well, they got the room as Hello. Heartbeat of the East. Ana m ekele ọkụ n'ugwu ebe na-aja chaa n'akụkụ igwe okwu gị anọdegwe mmaja n'ọnụ ya nso ezi ka o ji efere ọdụkwa ya nso ngwa nnefu amụọ n'ọkụkọ nwa na ndụ na-eme ya ana m ajụ ajụjụ ngwa gaa n'ihu dịka ụka si dịzi kịta o nwere ọtụtụ ụka ndị be anyị ekwenye na anyị iri ji anyị a na-ekwu ha sị na ịga arụsị dị na ya ana m ajụ ka o nwere dị onye ọbụla anya bụ ewu na ọkụkọ ndị kpọwa m n'ụmụnze na-akpọ o nwere ihe dịka arụsị a na-agọ n'ime ihe ji ahụ a na-eyi ngwa gee ntị gaba Demon dị na n'ihi ya. Anaghị emu. Were asị ji anyị Onye tinyere demon ọnụ n'ime ya. Ya. Ọdụ nọ ga-agba n'ebe kwesịrị mmụọ ọzọ na-eji akwụkwọ. Because how are we, blend? Ka anyị sagọdụ nke a wee bịazie to blending of the religion and Christian Thanksgiving. Na dịka o si wee jụ gbasara ma ọ bụ ịga alụsị dị ya onwekwa ibugo alụsị dị ya maka na ka m ji be anyị wee mali ya igwe nọọgụ bụ igwe jọjọkọ nwa ọgụ nke ya majisi bụ a night of some number yes nwe ya bụ a reverend father doctor n'ọlịcha ndị nwere edebela anyị ụka egbechara ọjị ụtụtụ n'ụtụtụ ọ gbasara ọjị fada ya ụka na ụlọ nke a wee bido iwe ji ahụ bụzi iwe ebe ji ochie si anya biko na bazanị arịa nke ọ bụ nke ọ ghara imebe enwenye nye nwatakịrị n'aka amara nwoke dinye nwa okenye o were ewe eje n'ọbịa
eweta nke ọkpụ ebe ekpele nke anyị si eme ya na be anyị reverend fada kpete ekpele mbido n'ụtụtụ mgbe a na-edozi ka edozie ji a reverend of anglican ya amị ya kpee ekpele wee malite ka ekwenye ihe dịzi nya ikpere arụsị ya nwa nọ nke a na-achụ itewe mana ibi na onye isi omenala na amị na-ewutnesi ibe a na-eme ogbu ogo bifo igwe anyị wepụtacha wee kpere ekpele ndị be anyị na-akwa abịa na-alụsị n'ọnụ na ibe mebe ndị bụ na a na-akpụ ego ọnụnwa dịka si na ọnwụ ya na-eme alụ anyị ndị be anyị adịmela ya Catechist okwu. Ọ pụtara ndị mere aga ekele ihe gbasara dịka ụbọchị ọbụ anyị nwere mmụọ ọjọọ a na-aga bụtụ ihe iche na enwere ọ kwarọkwa ọ na ịbịa na ji ọbụ igwe wasịa ndị ichie wasị ọkpara abata na ezinụlọ o buru bịa na obi ọkpọrọ ụmụnna ya ya awa ji na obi taa ka ụmụnne ndị ọzọ na-esochi ya wee nwee ike na n'ibe dị na ji ọbụla emesịa ya ọkpara ma onye mmụọ dị n'ezinụlọ ma obodo ma ọ ụmụnna ma ọ ga-asịkwa ụmụnna japan na mma awalụ mmụọ ji taa na-ego onye ji ọbụla a ya abụọ nwa onye nwa ada chọọ ikpere ekpere na mmụọ ma ọ kpala ma ọ nwadị ya ahụ otozuzo ji ọbụla wee bịa na mmụọ wee ya ekpere nabata ya mmadụ adọ mmụọ ahụ ọ na-enwezi a blend between Christianity and Iriji, traditional institution. Basically from Iriji, let's assume Iriji on Saturday, I think I got the Thanksgiving on Sunday. Now, is this fusion of both the traditional and the Christian institutions, is it helping or is it eroding the original cultural value of that Iriji itself? Because yeah, what the combo awful. If you mean the other Thanksgiving, no. Ife ị ga-amata bụ na n'ụwa a na-eto eto ife ọbụla nọ ofu ebe abụrịgo dondo ife dondo na-eto eto ana ọ na-eto eto ọ na-agbakwunyere ndụ ndụ ahụ kaba si wee chọọ ọ bụrụ ka ndị si eme ọbụna obodo n'oge gboo ihe echiche mmanụ na o nwere mgbe nwaanyị na-anara awụ obodo ọrụ eziokwu ọgwa na-awụ obodo taa o nwezi ike ijezie n'ụzọ abụghị ka ndị nwa ọgụgụ aka amaka mma ọrụzịa onye ka eji abatazi asị na a na-eri ji ndị ụka wee batazi tinye asị na ya ekpe ekpele asị na anaghị dị ibe na ọbụna m agwago esi na mgbe onye ọbụla dị ndụ ya aga na-eto ihe ọbụla dị ndụ ya aga na-eto eto ada ọ na-eto eto a na-agbakwuli ya ebe ya aga na-enyere ya aka o wee na-ama mma so na ndị eweta ekpele ka ekpe eweta ndị ụka ka ekpe ekpele na na-awọ ji ọgwụkwa na-adị igwe emechazie anya ọnweze ndị na-eme omenala onye mebe omenala na igbe agwagosi onye ọbụla ihe ji moja anọdụ ike ị na-arụ arụ ịrọ ihe nke bụ ihe tiziti ka gbata asụ ụtụtụ mana dịka anyị si ekwu na earlier on mgbe anyị na-achọ ịmalite anyị kwụsịrị okwu ndị Gen Z ma ụfọdụ ụmụ anyị ka na-etolite ndị ọgbara ọfụ kedu ka anyị ga-esi mmebi Iriji anụnwa n'ala Igbo ka ọ dịrị very attractive to our young people to join mara the processes because most times onye ya ajụ kedu ka si eri ji na munu ha just na-eri ji onweghị gbasara ọ chọrọ ya ma a na-akpọkịta ha so gbasaghị ya so kedu ka anyị ga-esi menye ya ka ọ dị attractive kedu ka anyị ga-esi na ụmụ anyị esoro na-afụ usoro niile na-esonye n'ihe gbasara iri ji n'obodo anyị dị iche iche ife m na-eche bụ na dịka anyị naba akwadobe na be anyị akpọ m oche eze bụ nwunye igwe sọpụ ịbụ arụ sọpụ ịbụ ji ịkpakọrọ isikwana ụkwa ọsị na o nwere ndị igwe na-aka ebire m ya ga ọbụ na abịa esi ihu kwa ncha ọ bụ na ọ nọrọ eme ọlacha ọrụ na ihe mere bụ na ya ka anyị ri ji wee ka anyị riri anyị na anaghọtakwa nke nwa na ọ bụrụ na ịbịa ọ bụrụ na anyị na-eri ji a akpọkọtara ụmụaka nso
bịa ka unu soro vụ etu esi esi vụ. Kedu ka esi esi ofe onugbu? Ịma na ofe onugbu nwere igbo na-abụghị o nwere ike eji eri ndị be anyị na-akpụ ya abụrụ n'ọkaba anyị na-egwugwu ya abụrụ ọdụ n'ọka ọ na-atọkwa ogbo so bata mara ibe a na-akpọ ofe onugbu maka ọ bụrụ na iso nri eji ofe onugbu sie then ba nwoke esi esi ofe onugbu nwoke esi esi nke eji eri ịma na ọdụ mma niile ma ala agwọ ji ịma na ọdụ mma niile ma ala agwọ nke eji esiri esiri o nwere bọsị mbara na-acha mkpọ wee na-asị nwatakịrị nwaanyị taa ị nwere anụnụ nwatakịrị nwaanyị na-asị ebe ọ nọ wee na-asị m onye nna ajụ ajụjụ ma ọ maara ibe a na-ata anụnụ bụ kirikiri kirikiri aṅara ọ na-abụ taịmi nke a ji agwa abacha ndị na-ebutezi afọ ndụ Abakaliki n'Enugwu akpọ nwoke onye ngwa na-asị na nke anyị nwasị izigbo ozi ka a butie iwere ibe a wee gwọ ụkpaka wee rie ji wee sirie ji ghọta ibe a na-egwu in that case ọ bụ na anyị na-enye ebudata ụmụaka be anyị ya ama ife a na-akpị ya bịakwa nso maka na ị na-eri ya onwekwanị ka gị na-abụrụ onwekwanị ka ije ndị be anyị na-eje ụlọ ọgwụ laga ọ maka na na-eri ibe ewesiburu mma ijebe n'isi ofe onugbu kedu ihe ị na-achọrọ mana ma ogige ife atụ ụmụaka ya maka imebi like that nwatakịrị bịa na-ekweghị ka ị na-agbakọ ịnụ gị bịakwa ka ịma ka esi esi eri within that period mkpawa agwa onye Igbo anyị kpọkwụ sekeche village na village maka ọka esi kaba nọlụ ọgwụ ndụba mere ba na-eweta ya na-eweta ya azụ emere ba na-eme ibe a na-eme ka tiknes tie kwuo ka anyị wee anyị nabatakwuo ndị na-akpọ n'ime ka ndị ọgbara ọhụụ wee mara ibe a na-akpọ n'oge iji ji ọhụụ olugbo maka ọrụ na be anyị dị mma enwere ndị nọ n'ọrụ arọ gara aga bụ na-akwado ya ya agwa ji arụ onye a na-anata ya ya eji amasị na bagide kpọọ ndị ọbịa kpọọ isi na izi ọ mgbe eji anabata ndị ọgbara ọhụụ na mara ebe na-akpọ iri ji ọhụụ enyere m yes ọka ndị ụmụba ntị akwado ya ahụ ọ dị ire so onye na-eme ọgbambọ fụ na ụmụaka na ndị na-etolite etolite ga-anọchi ya na-afụ ihe a na-eme and I have my this is too a cake. I don't want to see how to do. Oh, I like me from there. Why how you eating there? You need to call me to grace. On est pour la dame, va pas pour la finesse. À quoi quoi je me fashion? You know, I should remember where Steve. Oh yeah. Oh my God. Hello. Hello. Okay, si omego muche blood na-akpọ na-ete n'ọnụ ebe ahụ ebi ma ndị ọbịa anyị nwere ọtụtụ ọma dịla onye ọbụla nọ na studio ihe mere na ọbụla ili ji amaka mana otu ụfọdụ mmadụ si ewezi eliri ji agaghị asị na ọha elighị nke ha individuals enweghị ike iri mụnwa aghọtaghị otu anwa n'ihi na iweta ọjị kịta asị mmụwa ọjị ọ bụrụ na nne anya ndị nọ ebe a bụrụ ndị dị anya ewere m ọjị anyị na-ene anya taa ya ọ meghị ihe ọ ga-eme m so mụ ekwenyeghị m na ndị mmadụ anọchi wee rie ji mụnwa agha eri nke nkọ onwere onye si wee kwenye mana ana m eche n'ụlọ ịgwa ji dị mma ọ na-eme ka ọha na eze bịapụta nso dịka ọjị ahụ ọnụ ụfọdụ mmadụ na-esi na ya nụta nwaanyị ụfọdụ mmadụ na-esi na ya kpọta nwa gbọrọ ụfọdụ mmadụ na-esi na ya nweta ihe ọma dị iche iche mmadụ ha amabụ mana ọ bụrụ na nke na ọ bụrụ na ọha eri ji ya ma eri ji be m egbu amụ nke ahụ ekenekwe m ọnụ ndị ebi eto ka esi ome ka ụmụ chie blọd ndị Igbo ukwu wee ihe ji mbọsị na n'oge onunu si Hello. Next one, don't miss out. Hello. How's it of the East? champion. Good morning. Select Enugu kwa akpọ. Okay. Ọ nwere unu na-ekwu maka gbasalụ
olili ọnwa asatọ anụ ya festival ya bịa n'Enugu ka ọnwụ na-akpọ ọjị agbọrọ anụ jiji onye ọbụla nwere akagegolo ji deenụ olili ọnwa asatọ na New Yam Festival bụ ọnwụ na igwe ereta ebele dị ya waji na ndị ọdịda ndị etiti ma ndị ọdịnala onye ọbụla ndị ezi o nwere particular people ọ bụrụ ezopụ ya si otu agba ọjị otu agbụgo oji anyịcha ntutu dị masị ka mba dị ya ma agba ọjị arafịa ndị ahụ ga-egosi ya ọ dị n'aka ama m na-eli ya want to strange hours also I'm a mother of right and good but I know that I'm right ọ bụrụ akpọrọ anụ ji ọhụrụ na the street ndị wọlụ ji ọnwa ndị na-echekwa maka nwa sịra egogote one of us wee na-azụ m na-asụ m ndị a na mechezi ka elu ezi isi ọkwa akpọgbo ji hello ka onye ya akpọ ji anwa ma akpọ ka onye ya akpọ onye ga-akpọ ji igwe ga-akpọ nke onye ga-akpọ ji onye ahụ akpọ ji dekwe na eme obodo na-ede okwu oke mgbadalụ anyị aghọtago ya point nke afọ ndị Enugu ukwu onwe ị na-onwe gị iche na onwe ebe ịchọ ebe m chọrọ ike n'ibe okwu bụ na ọ ka ndị si eme ọ nwego asosieshọn nnachi o wee bụ na ọ nọ na mma eje n'elu o wee bụ na o nwere ndị a na-akpụ ụmụ eze n'ọbụ na-ebu ụzọ akpọ ji ndị njikwa eze n'elu aja m n'ọwakpọ ji ọkwa nnukwu mmemme so obodo ọbụla nwechara onye bụ ịkpọ ji enwe onye ọzọ batara ihe ndị ebe a ka ihe ndị ebe hello happy to be here ọ mere otu na ama ọbara akpọ ana m nwere na-ekwu okwu na-amata maka oriri ji ọ bụrụ na ị nwere ike iri ji bere bifọ igwe na ihe niile mana ọgwụgwụ a na-akwanyere na ndị ọgwụgwụ a na-akwanye ụmụaka na-eso na-adịghị ozugbo na-akwanyere ugwu katempe abịa ihe a na-ekwu maka chenji na-adọ bọtụfọ otere a na-agbapụ mgbe ọnya jijecha n'ike onye ibiri ebe ya ha ala ike ka ụmụ lepet mọdụretụ na-ewe ihe a na-agbanwe ihe m na-agụkwa itinye na oriri ji iro bifo anaghị esi iri mmọnwụ na oriri ji bifo ọ na-achị aja onye nkịta ahụ ebe iwu ya adịsi mmọnwụ a na-eweta nsogbu na blọkụ ụzọ niile na-enye ndị mmadụ osisi a na-eri nke aka gọvanọ ya emerikwa anya dịka ya onye chọọ iji na mmọnwụ ya nọ n'ime obodo apagịrị na main road ọ na-enye nsogbu ma ọ bụ aba na ọnya ntagharị okene ebe ụnụ iri ji na eti mmọnwụ ha na-abụ ekwesịghị na-elekwa ha na-abụ ofu ụbọchị oge m na-ekwubu oge m na-alụpatụ Anambra steeti mgbe gọvanọ mgbe ji last year asị m unu nta anyị ụfọdụ na yazụ na mmọnwụ ụnụnwa mana n'obodo a na-eri ji a na-afụkwa m ụga ibe m na-agwa ewu nọ nke ọfụ a ka ha bidozi ji ije mmọnwụ bikọs mmọnwụ na ji ọbụla ụbọchị a na-eri ji ka a na-esi mmọnwụ maka na ilu n'obodo ọbụla o nwere ụbọchị a ga-esi mmọnwụ laka ije ibe dịka ikomi ọbụla mkpụrụ ede ịbịa na n'ọgụ ọbụla ọnwa asatọ bọsa onye ọzọ na-ekwu na dịnụka ọzọ ka m ga-agwa ije mbọsị ọnwa asatọ ndị dịka daka Nọvemba ka a na-eji ụlọ ịbaka na ebulu mmọnwụ maọbụ ụbọchị a na-eri gọvanọ si maka aka esi eme ịbụ ka ndị be anyị si eri oriri na ọ bụ ibe anyị eti mmọnwụ etinye mmọnwụ ibe dịka taa echie niile eri oge eri ụmụaka ghara ịga ji aka ụmụnwa ghara imeli arụ na ọ na-achalị mmọnwụ ma na-abụ ọsọ mmọnwụ oke thickness ka ndị a na-ekwu ibe mmanwụ na-ebido abata ya nji imekenye na nwaada si ya na-ejebe n'ike ejewalụ nna ya ebili ji ebi n'ụmụ nke ọmụnya bụ nwa dị ebi ọ na-agazi mmụọ data dịka onye otu anyị na-abata ụzọ abachi ya ahụ na mma na mma ya oke ebe ọzọ m na-eje bụ a na-ekwu ji ụmụ mgbe ikwuru ndị ministry of agriculture ka ba mmepe aka ji baa ụba ewee lachaa aka kedu ka a ga-etinyere ndị na-akọpụta ji aka ka a ga-eji kwado ka ji na-apụta nyapụnyapụ inyegolu m aka site n'ịga ime ka ndị ministry of agriculture nchere dị maka na every year that kwesịrị
ịnya isi mee nganga n'ebe ji gị otu si apụta na Anambra. Ọ bụrụ anyị nọrọ n'ọfịs kedu obodo na-apụta kacha daya agba anyị bụta anyị awa dị na-adị na Anambra steeti baya akpọtala anyị ndị ụkọkacha ji ọgbakọ ọdịna wee gbazie ndị minisọta kọlchọ na ọbụna kpọrọ ya steve benefọ bikọs daya eriji ala jụ ọgọ ka eriji adịkwa n'ọka ọ bụrụ na o nwere jee weta eke n'ọba ebe ahụ ọ minisọta bikọs agba anyị na na-ejisi olu wee bịa na-ejisi igbo wee bịa na-ejisi dunukọsị na-ejisi anam wee bịa na-ekesi oyi wee bịa lọtara ya ashe onye onye ji wee attraction ahụ yes ọ bụrụ na dunukọ ife dịka local government na local government nke a na-asọ ha bịa ka abịa na deputy chief na ya bụ mmiri nwere ji ihe bupụta na bebe na ọ ga-ekọvanọ ya agara ahụ ọ bụ na ndị minister of agriculture the commissioner kedu gọvanọ na-abịa ọzọ a mere nke si inyere mmadụ ọ dịkwado mmadụ ike mmadụ ikpe ọja aja dịka anyị na-achịkọtazi kedu ka anyị ga-esi incorporate the significance na-akụziri ụmụ anyị na ụlọ akwụkwọ ma n'ụlọ anyị kwa the significance of all these festivals a na-enwe na Igbo. Etu o si wee kacha mkpa bụ na a na-akwakọ iri ji a obodo ọbụla na-ezisa akwụkwọ ebe ọbụla mpaghara niile ndị gọvanọ ka o si wee dị jee na skuul babịakwanụ ka abụ ife a na-eri jee ebe niile ọ dụkara na ihe tụrụ na mgbede ka m nọ na ụlọ a na-esi ibe ebe abatara na-azọ niile taa na o nwere statutory body a ga-eme mba na oge bishọp bịa na be anyị na mbụ na ndị ụka na-emeta ọfụma na na-adị ọganaiz na be anyị esi bịa ka agụ ka esi eri ji den kpọọ ndị vileji na mma akpọga meeting bọs mọnde na-abịa na azagogo nga ahụ ka ngwaba bikọs every year a na-ebu ute ji a na-eke ndị na nwere ike igote ji onye ọbụla ya ebu ji igwe iyebu n'ogu mba ji ọkpụ edikwara na igwe ịdịgokwara na ịga bụ mba ji edizi otegonu nkwado a na-ewi na-asị ndigoro dị nke digori na putu anyị ga-ebidogori gurube onye nke kpọrọ anyị na-azụ ọkụkọ nwere ọkụkọ ya ọnwa ọkụkọ abịa fitness kedu ka anyị ga-esi mee ka ụmụ anyị na-amara na-azụnye ha n'ime ha nghọta the importance of festivals ndị anyị na-enwe n'ala Igbo. Nke mbụ bụ na ọrọrọ dị ka akọmpelu menata ụmụazị ikwu oke ije holiday nke ọnkọlọ na nke maka kịta bụ abata ejesie mmadụ masị ma a na-abata oge na ụlọ ejekwanye abụje sụcha anyị asụcha anyị kere ihe a ya afọ n'ụlọ maka na ndị Igbo for instance mmetụba aka si m nyaa ọga mjidekwa ego abụ na bajakọsịa na baya anabela n'oligo mbela ya ebole ya ndị be anyị ebe a nọ ya mgbanwe na agbaji ebe a tụchara anyị ndị niile marala anyị wetago anyị mebezie ebe ndị ọzọ so na anụ na-ekwu okere ọzọ eji ejezi na maka na ndị steeti ga-esigola ahụta ha abaji ọzọ ya ka ọzọ aba na-esi na ebe ndị ọzọ mana gịnị bụ nne onye sizi ya bịa ọsị m na ike adịghị ya oje bute ọkpụ si azụzụ adịghị ele gị anyị mata zara ndebe anyị ọ dịkaziri ebiri ebi mana time is against definitely have to come to the end of the show for today.
tata anyị elebanyere anya na New Yam Festival and Igbo identity preservation. From our discussions, it's clear that Iriji is more than a harvest celebration. It is a living symbol of gratitude, unity. Like we always have our New Yam Festival in Anambra State, obodo niile nọ na Anambra na local government niile. I like them to do local festival na-elekwa nke fa amechaa onye ọ na-agakwa n'obodo nke ya gaa mmekwa dịka ichie Ikpo si wee kọwara anyị. And the enduring spirit of ndị Igbo. In every yam roasted dough, every kola nut broken, and every song sang, we tell the world that our roots run deep and our culture is alive. Our amazing guests, Honorable Anselm C. Okonkwo, Ichie Ikpo na Nogo, Secretary Igwe in Council Nogo, Dalo, Media Sura in Nzuko Anambra. Dalo rinne, dalo na bisi nkende die. Unne mofuma. Dalo mekutada. Ene kenoni. Anambra State kalieni jaro udo no. I will try to one and Anambra State collectively. After I made I got the end. Gas and I will put dinner. Onye ji eluli boy. Oh yes. Anyị na-ekenekwa Chief Sylvester Odinye thickness ụmụnya atiki for sure. Okay, more bro, if okpotolokpo.go for now. Echikwa ọbụrụ okpo.com. Mụọbụ Uchechukwu Ebonam Ugo Ebenaja. Ndị be anyị chetakwa, our yam may be new, but our values are timeless as ndị Igbo. According